iwu obodo ma iwu gọọmenti enwee ike ịgbaghara mmadụ onye gburu onye melụrụ anị ma onye mere alụ. Ya bụ otu anọ kịta, ọ bụ na njelu ka m wee ya kịta na m fụrụ nwatakịrị nwoke wee sị ịmago ndị ama m ka fa si efe ilo ndị ọya ahụ hafụkwa na alụ nwatakịrị like this, amabụrụ nwatakịrị mee ihe ha ekwesịghị ime ya. Ụdị otu anọ kịta anụ a mmee ụdị ihe ahụ, mmadụ wee fụ m wee jide m ebe m na-eme ya bụ ihe, wee tụtụrụ mma wee gbuo m ma ọ bụ were egbe wee gbuo m. Abịa mechi investigeshọn wee fụ na ọ bụrụ m chọrọ okwu nọ na ihe alụ m fụ n'anya m bụ ihe kwanye m n'ihe nji maka ya wee gbu mmadụ. Ọ sị gbaghalụ m iloru na maka na mmadụ gburu mmadụ, maka na mmadụ mere alụ onye ọzọ gbuo ya maka na ọ fụrụ arụ ahụ o mee, ichelu n'iwu obodo ga-agbaghalụ, ichelu n'ọka iwu maka iwu obodo adịghị agbaghalụ, mana ebe ọbụla ị nọ ilo n'ụdị ihe a na onye ahụ gburu onye mere alụ ahụ kwesịrị ka agbaghalị ya maka anagide ya, maka na anya bụ ife nwerekwana onye ga-afụ ya ọ dị ya mma na ntị. Ịghọtago? So ajụjụ a bụ ajụjụ mma jụ unu taa, mana ka anyị welu ihe melu nji wee jụọ ya bụ ajụjụ. O nwere otu nwatakịrị nwanyị, nwanne enyi ya nwanyị dinara ya, nye ya poison, ọ nwụọ. Poison ahụ ọ ṅụ bụ ka ọ nalụlụ unu ka ọ gbọwalụ ọbara nwụọ n'iru nna ya. Ka ihe mee, enwere m ọyị nwanyị, ọyị m nwanyị nwee nwanne nwoke. Mụnwa wee kpọọ ọyị m nwanyị a wee sị ya biko nya na nchọ chaja na chaja m just mebie, ana m enwere ego m ejigo chaja, ọ mụ bịa welu chaja. Isi m mụ bịa welu chaja. M bịalutezie n'ụlọ ka m welu chaja, afụrọ gị onye mfụ bụ nwanne gị nwoke. Nwanne gị nwoke wee sị gị o na ị nọ n'ime, bịa ka nduga gị ebe nwanne m nwaanyị nọ. Freely with obi ọcha gị wee duba gị. Nwanne nwoke enyi m nwaanyị wee duba m n'ime ụlọ. Na-asịzi ya ka ezi ebe enyi m nwaanyị nọ bụ nwanne ya nwaanyị. Ọ sị mụ don't worry na ọ na-abịa. Mụ nọla ebe a chili ya. Mụ na-echezi na nwanne enyi m nwaanyị apụbazi only for me ịnụzi ka akpọchi door. O jee na drawer na wardrobe rather, weta egbe, whether na fake or real, shido m ya n'isi wee sị m yifusie akwa m, yifu akwa m. Ọ lichaa m enu, nye m poison, nye m ihe dịka coke, mmanya, nwụọ. Ka m ṅụcha anya bụ mmanya, o wee sizie m na o mektebu na ngwa ya onye ọbụla, onye ọ sọkwa anya bụrụ ngwa ya na ị ga-achọ m ebe ọbụla m nọ gbuo m. Naluo n'ụlọ, dapụ akwa n'iru nna m. Akwa m na-ebezi, nsizi unekwu ihe mee na ote ezi aka mgbawa ọbara. Ekwugonu m ihe mee m. So ọbara m na-agbozi, nna m welu egbe nke ya, nya bụ obodo dịka ha na operate na guns, wee jebebe nya bụ nwatakịrị nwoke. Akara asị ka ebe ọ nọ, ka ebe ọ nọ, ka ebe Emeka nọ, ka ebe ọ nọ. Ya bụ nwatakịrị nwoke wee dagalụpụta. Nwoke chedi ka ịjụ ajụjụ nke ọfọzikwa ịsa asa, gbaa nwoke tọgbọ naanị. Ọ nọrọ ebe a na-asị yes. Ka ọ gbara dị egbe, ọ gbara ọsọ, ọ nọkọchalụ ndị mmadụ ife melụn o ji gbuo onye bụ nwatakịrị nwoke. Anyị wee chebezie ka ndị polisi bịa. Mgbe ndị polisi bịazi,
I wee mee the father ya bụ nna m arrest ahụ emezi ya onye nwụrụ anwụgo onye nke na-agba poison na hospital struggling for his life for her life. Enyi nwaanyị nke nwaanyị afọrọ ya. At this point ilo na ya bụ nwatakịrị ya bụ nna nwatakịrị ya bụ nna nke nwaanyị nna m ekwesịrị ịgbaghara ya maka na ọ bụrụ na every other father nọ na his shoes, I believe na ọ ga-emekwa the same thing ya bụ nna nwatakịrị nwaanyị ame. Ọ ga-take the same action. In fact, ọ bụrụ na ọ fụrụ egbe ọ dị ready ịchọ weapon. Ilo na ya bụ nwatakịrị ya bụ nna nwatakịrị nke nwaanyị a na-ekwesị ịgbaghara because ọ nọ na police custody and anyị maka the law dị. A ga-eme gịnị? A ga-etake ya to court, from court judge rule and ọ ya eje nga. Ilo na anabai n'ụdị ihe a mee na ya bụ ode mmadụ dị otu a je take justice into his hands. Rightfully, to me, rightfully, Ilo na nke nwoke a deserve to be forgiven, given another chance, and also ka ọ na-achị na hospital nọrọ with nwa ya nwaanyị ka ọ malụ na ọ ya adịkwa ndụ, because as of this time ekwubero na nke nwaanyị a survive or not. It means na ọ ka nọ na coma na hospital. So mma like ịma ife ichele cheta na nọ na Vote Odenigbo na YouTube, Vote Odenigbo. Anọ m na Radio Garden na Vote 104.3 FM, and of course ị ga-akpọnwụ m na phone line 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Mana nwetụ ndidi wee na-chetala azụ na-chetakwa azụ ma emepe phone line ma ife ilu maka na sometimes even the justice system can be unfair. Aga na ebe ọ bụ na nna na-cheta azụ. Ndewo. Ana m achụ nta ego achụ nta ego chụ nta ego. Ana m achụ nta ego chụnta ego.
Am I in the microphone magician? Oh, everybody, can you am I get boom? African rapper #1, yo. Am I in the microphone magician? Oh, everybody, can you tell me your way? Ever, am I get boom? Oh, eh. Hey. Microphone magician. Can you tell me? Ewa, am I get woman? Eh, eh. I'm like, who? Eh. African rapper #1. Am I a microphone magician? Ewa, am I get woman? Skyline. He's older than Africa and deep apple like the nation. And every day one will and when you just fenu ever forever get woman do. Egwani je wanwere, egwani jati fenu ewa, forever get woman do. Onye fụrụ n'anya, onye kpọrọ gị aka. I love you till I die. Ihe fụrụ n'anya. Oh, trouble na hazime. Eh. If I sorrow ha mebe, if I sorrow ha kwube, if n'anya mo, if I sorrow ha kwube, if I sorrow ha mebe, if n'anya mo. Bam, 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 bam. Bam, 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 bam. One power breakfast is all it takes to get our morning sorted with energy. If I sorrow her, maybe we have to. If n'anya mo, ọkwa usna gị so aga. If I sorrow her, maybe
ife ọsọrọ ha kwuba ịfụnanya m o. Ife ọsọrọ ha mebe ịfụnanya m o. Ife ọsọrọ ha kwube ife ọsọrọ ha ịfụnanya m o. Alright, anachetago maazụ na Volt 104.3 FM na-ekenu na-asị unu daalụ kunsu nọnyelụ m wee ruo kịta. Ife ọsọrọ fakwube ife ọsọrọ ha mebe ịfụnanya nwere ebe ị nọ onwero part 2 ife ọbụla fasokwa fache onwekwe ka o si gbasatala anyị ihe anyị ma bụ na anyị ga na-aga ahead ịghọtago so otu ọbụla o si na-adị ọ mụ na gị but unfortunately ụfọdụ n'ime unu bụ ndị bụ na difa arapụgofa ihe ha na-achọ ụmụaka kịrịkịrị ụmụazị and aside from oshi ọkwanye nwa bụ ihe na-ewuzi kịta aside from na mmadụ na-apụ kịta ezu oshi asị na-ejide ya enwe nke mee na Benin n'ime shop ụmụaka a na-ele ife amara m ka o si mabụrụ the girl amara m na the girl ekwetalụ kama na an adult jide fanabụ wee jide dị ma wee chọọ ikugbu ya obere nwa ndị kata ya dị ebe 15 ma 16 ya nọ dịka nnọọ ya dị ebe 15 ma 16 then ọzọ mekwa na Lagos asị na onye nke a bụ swim instructor ndị swim coach kedu ihe unu na-akpọ ndị ọya wee chọọ igwu mmiri ha mụzieli gị ka esi egwu mmiri ka ihe unu na-akpọfa swimmer pool instructor pool teacher ihe ọbụla nchọ ikpebata ụmụ ebe nna gị na onye nke a ka a sị na nwanne ya nwaanyị jere ije baa toilet ọma m na ọchọ use toilet ka ọchọ ịsa arụ before bata swimming pool ka ọ swim chago ka na ọchọ iswim amarọ m na o swim chago wee jezie ewu arụ ka ọ ka chọrọ iswim esu wee banye anyị amarọ ka nwanne ya nwaanyị jiri eje ọsị ka o sochie the girl anya abika ọ na-amonitor the guy fụ na the guy nwere ka o si na ai nwanne ya nwaanyị wee jerize wee fụzie ebe nwana na nwanne ya nwaanyị na-abakwa mba ihe akụgoduru the boy ihe akụgoduru the boy akụrụ ya ihe na-adịrọ mma so ọ dịkwa ka ọnya ka nyanwa ka a na-ayazi ọ dịkwa ka ọnya bụzi ihe dị invoke kịta aghọtarọ m ụmụaka kịrịkịrị ụmụaka and ị na-ewe m iwe na ndị a bụ na ụfọdụ n'ime fadrọ single ụfọdụ bụ ndị nwe relation girlfriends che na ha nọ na relationship with mmadụ ụfọdụ bụ ndị nwe wives che na ha nụrụ di dị na onye nke anyị jizi maka ya wee bịa mpi a gbuziri
cause a na-eti ndị a ihe o before police agbata ọsọ enyemaka etigo gị black, blue and yellow. Ike ka ị survive ra, ike ka ị survive here. A na-akụ ha ihe na-akụ ha nọ ka ha mụta ihe ụbọchị ọzọ ha marụ ihe ha kwesịrị ime, onye ha kwesịrị na-eso na onye ha na-emegheri datin, ha mara onye ha na-emegheri ya with. So a lot of things are going on wrong in the society. Ụfọdụ n'ime anyị bụ ndị na-enwero imago how to balance our emotions or how to control our emotions. Dịka mpa nke nwaanyị anụ a anyị ji maka ya wee bịa. Ọ nọ na nga, nwa ya nwaanyị ka a chọrọ igbu ma ọ bụ na egburu ya. That girl, amarọ m how she's faring na hospital right now. But the point is that na-enye this girl enyechakwara ya poison, threatening. Amarọ na if the poison was wired to react, knows or reveal all the truth to people, because ozugbo ọkọchala mpịa ihe na-eme, ozugbo nka the girl gbọsịwalụ agbọ, ozugbo ọkọchala mpịa ihe na-eme, ozugbo ahụ ka ọ gbawara agbọ. So mpịa knows where to look. Mpịa ma ebe ọ ya ejecha onye na-eme ya ihe, mere nwa ya ihe na-eme ya. So ma ebe ọ ya n'anya. But ajụjụ m tata bụ people na-abụ justifiably ihe me nya like ịmakwa ihe bụ na ị na-alụchalụ mmadụ ihe nya wee bịakwa gbuo ya n'enyu ha ba ekwesịrị ka agba ya alụ gị. Ndị a ekwesịghị ka a na-enweta pardon from any iwu. Ekwesịghị na-enweta pardon at all. So kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 ka m mee ka m mara ife ilo, maka na ọ dị very important ka anyị mara if we are together in this. Hello. Mgbede ọma, ka ime? Augustine nnọọ. Kedu ị gawazi? Mana ihe na-ajụ bụ na ichelu na ụdị ndị dị otu a kwesịrị ka a pardon ọfa. Yes, the father of the child. Okay. Onye nwanyị. Daalụ. All right, you know, it's not maka na obodo anyị dị, but na enwere a lot of illegalities. Ịghọtago, egbe ha na-abụ bụ ya mara na fe nwekwa license for the gun, na ya mara na onye bụ security. Onwe ka ọ bụ na onwe onye bụ CSO ebe a, ma ọ bụ na onwe onye bụ vigilante
n'ime ha na-abụ ọ na ha na-abụ ma ihe ha na-abụ ma amarọ m ihe mere ha eji wee na-evugharị egbe. But at this point, a father decided to take laws into his hands because of nna m kana ndị a na-adị traumatized. Akpacha gị aka like that, ị ga-adị traumatized. Ọ ga-afịa arụ tupu ịfụ nwaanyị jere through this kind thing pụtakwa the same. Pụta as normal human being. Even if no take time to heal, ha they are the same. They are never the same. Ha na-adị traumatized. Ha na-enwe PTSD. And ihe nwatakịrị nwaanyị agabigala abụrụ obere ife ọ bụghị obere ihe. Eshudoro ya egbe. A na-arị ya n'ike. I wee bịakwa n'enu ya nye ya ihe i nyere ya. O wee jee gbawa wee nwụ. Almost ọnwụ. She went through a lot. In fact, well, at this point, self, I don't option my tampio tamaka. Akochalgi, go on working again. Imagine the kind of pain and the kind of fear that guy had on him that day. And you're more name is so many lona fathers like this or people like this that take vengeance or law into their hands. Kapa don't know hakama. They go to Augustine's way who can have fee to pay. Ndo didn't they deserve? In fact, Ekwesili ije chọọ nwanne nwaanyị this boy because I want the na water. I want the na water. Actually, me excuse the girl, but all go as onye anya bịa. And nwere ka isu esi amba na ino ọkụ ya o. Isi anya bịawa. Ọ bịarutezie afọ ọzịga anya. I disappear all this while ihe a niile na-eme afọ gị anya ka ebe ijelu. Kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Ime ka mmadụ filo ị ga-enwetakwa m na YouTube na Vote Odenigbo ebe m na-ajụ si iwu obodo ekwesịrị ịgbaghalụ onye gbulu mmadụ maka alụ onye ahụ melụ. Gbatụnata redio gị mgbede ọma ka eke ime nnọọ kekwan gazụkwuo gị. Na gịnị mee? Alright. Ihe anyị na-ekwu maka ya tata bụ na iwu obodo ekwesịrị ịgbaghalụ onye gburu mmadụ maka alụ onye ahụ melụ. Ya bụ o nwere case anyị ji maka ya wee bịa nwatakịrị nwaanyị enyi ya nwaanyị si anya bịa welu chaja ọ yọrọ ya maka na nya nwa na onwe ebe enyi ya nwaanyị chaji ya mebiri emebi so o nweghị ego igote chaja ozugbo mana ọ need ịchaji fon ya wee sị enyi ya nwaanyị ya biko ka ọ bịa welu chaja o wee sị ya bịawa o rutezi enyi ya nwaanyị si ya bịa welu chaja anọrọzi nwanne ya nwoke ka ọfụ nwanne ya nwoke wee sị okenye ya bata n'ime bịa chere ya ha bụ oyi so family members ha macha onwe fa o wee batache na ọ na-eche nke nwa yurifufo nke nwoke ije mechizie door mepee wardrobe wefute egbe shudo nke nwaanyị n'isi wee sị ya isisi akwa ọ narị ya n'ike arụ ahụ ọ narụzi ya n'ike o wee threaten na sị na ọnwa anwa agwa mmadụ maka ihe anụwa men na ọ ya make sure na ọ chọtara ya gbuo ya. N'etiti okwu a niile o wee nyekwa ya mmanya ka ọ ṅụọ dị mmanya na ruo befa nalụzie befa wee kọwalụ mpịa ihe menụ kọwachalụ mpịa ihe menụ ozugbo ọgbọba ọbala ahụ ọ na-agbọzi ka o ji wee slumpụzie mpịa tụtụrụgodo egbe jebebe enyi ya nwaanyị chajewe nwanne ya nwoke na-eti na-ahawo o tere aka nke nwoke wee pụta mpịa anụ ọ dị nke o ji anụ bi ọchọọ dị ịnụ ka nnụnụ si wee fewala wee gbaa ụmụ ya ọchọọ dị ihe ọma ụtụm gbim nya tọgbozie ozu ya bụ nwatakịrị nwoke naanị ọ bụrụ onye nwụrụ anwụ. The man nọkwa ebe ahụ eje kpọọ police. Meanwhile ndị nọ n'ụlọ esend go the girl to the hospital mana the girl ka nọ na coma ọ pụtabe wee na-ajụ this man ndị police mere arrest kịta a na-eche trial ifilu na ndị dị otu a kwesị ka enyefa second chance or rather not necessarily a second chance ifili na obodo kwesịrị ịgbaghalụ ha ebe ha mana onye mere ihe a mere ezigbote alụ ọ dị against the law and against the culture or the custom. So ndị dị otu a dịka nna this girl
take revenge on the person merụrụ nwa ya, or take the law into his hands without waiting for the right authorities to come. Ilolu n'ụdị ndị a kwesịrị ka a pardon ọfa ka emelụfa ebere, maka na onwekwana onye ọ ga-abụ nna ya ga-afụ nwa ya dị situation gba nkịtị chebe ndị polisi. Mụ na gị ma anyị ama nche polisi, ifu mmụọ ba ntị Chinazụ mara eche polisi. So long as na m enwetago information onye bụ ife afọ mere onye bụ ife, mara eche polisi. M emegodu something first, police a wee bịa. But unfortunately, the man of the daughter may gịnị take laws into his hands, gbagbuo the girl ozugbo. So ichelu n'obodo ma ọ bụ iwu Nigeria ma iwu obodo kwesịrị Igbayalu onye dịka nna nke nwaanyị a. Hello, mgbede ọma. Gbatinata ka isi emezikwa n'otu akwa na gbatinata na redio gị. Oh, amazi m. Na amazi m. Daalụ. DJ Olimbo nnọọ. Daalụ. Igbo na-ege ntị ekene m ọ dị Olimbo. N'okwu a hapụ n'ọnụ nke bụ eziokwu na onwere onye ọ ya abụrụ ka ọ sị na ọ na-enwe aṅụrị maka na egburu nwa ya ma narị ya arụ ya n'ike, nyekwuo ya mmanya ọ bịa lacha nnọọ nata ọ bụziri ọnwụ. Ya bụ ife ọ dị njọ, ọ dị njọ. Nke bụ eziokwu, ọ bụ nwanne ọ bụdị onye ọzọ sef ka ị nọ ozugbo ife dị otu a na-eme, ifu ụdị nwoke kpara arụ dị otu a, ya ala ikike idu n'ahịa mmụọ n'ike. Eziokwu ka m na-agwa ya. So ka alapụtakwa nke ibe na nke ibe a, ịma na ihe ndị oyibo ji wee wepụta nnọọ ọdịze agency, police agency na ndị ọzọ kaba abịade constitution enwe ife ndị oyibo na-akpọ jungle justice, maka ndị enwere ike ibu ebubo ụgha dị na family ife dị otu a, why na family ya ghọtago. Mana ekwesịrị eme iwu ka Saudi Arabia igbu mmadụ tigbuo oyi n'ike, ọ bụrụ hanging, ịghọtago, eme onye aha na, maka na ọ na-abụ ndị mgbazi alụ dị otu a mechaa atụ ọfa nga obere oge ụmụnne fa ji ego agbapụtafa, maọbụ ụfọdụ gọọmenti banye n'adị ka agbaghalụ ndị gbara alụ dị otu a nọ na nga anatakwa, ịghọtago. So mana ọ bụrụ na ndị gbara ụdị alụ dị otu a egbu ofe ozugbo, ịghọtago, ọ ya aka mma ụdị ife a benata. Ime anya Old Testament oge eme iwu Moses na do me as do you, God no go vex. Ifu na ụdị arụ adịrọ too much ka nke dị otu a, ka iwu Jizọs adị n'amaghị ụla na ntị nke nwa, iche ntị nke nwa ka amatọpụghị nke fọ ọnụ. Ụdị ibe a nna ahịa ka ụdị ibe a ga-esi wee de ya mma n'obi. Ọ bụ nwanne m nwaanyị chukwu ego na, mana ọ bụ nwanne m nwaanyị fọ opportunity m ga-eji wee nụ onye abụ mmụọ n'ike, ndu n'ahịa mmụọ n'ike, kama na onye bụ ezigbo nwa afọ Igbo bụ amụzuru amụzu, bụ citizen, ama nlaike ịkwafu ọbara, maka na ọ bụ ọchụ ka ọ bụ. Maka na onye kpara alụ ị ga-agbuo onye ahụ n'ike, ngwụnwa ya eketakwa oke na ya bụ alụ, ma oles maọbụ obodo. Maka na ndị Igbo tiri ilu okwu wee sị na obodo zue ezue wee do na nwa amadi n'ike na ọya awalọ n'afa, ịghọtago. Ọ bụrụ na obodo kpara ya akpa wee do na onye alụ anị ma onye kpara alụ n'ike, ọya awalọ n'afa. Ma ọ bụrụ so ofu onye ọ na-awakwa n'afa, ịghọtago. Onye nwa ka m ajezie ịfụ na omenala anyị
na ihe dị n'akwụkwọ nsọ bịa jitetu bụrụ ofu maka na ọ bịa n'akwụkwọ nsọ dịka anyị nwa jere katọlik asị gị na ife alado n'ụwa na aladoro ya n'eluigwe nke agbagha n'ụwa na-agbaghalụ gị ya n'eluigwe so onye ahụ bụ the same so onye gbara arụ dị otu a o kwesịrị Naijiria emebegharị iwu anyị ife a na-akpọ flexible constitution eme ya ka onye ọbụla bụ mmadụ chịgbuo onye afọ onye ọbụla bụ mmadụ chịgbuo onye afọ ka arapụzila onye ahụ ma mee ya ka ọ dị rigid ka ọ bụrụ rigid constitution ghọtago ọ ya akala anyị mma ka ọra m otu a ka ndị ọzọ tinye ọnụ n'okpudide onye mgbe ekene ome ibebi obejie ka ọ dịala ụgụrụ ise daalụ sọ daalụ. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Good evening. Mgbede ọma ka ime? Adịmoye. No. Ofu nwa na South. Ka ekwan? No. Daalụ. Daalụ sọ. Daalụ. All right. Yes, a lot of you bụ young man, the father of the child, iwe mana until they nọrọ in a situation. Eyatago iwe wata ka o si adị. Hello. Ka ime? No. Gaa n'iru ka afa gị na ebe isi akpa anyị. Gabriel, ka ebe isi from Co-Camp, no. All right, Mr. Gabriel, just see keep watching us on 0706-048-5853. My one is 0915-570-8347. Mo just see ke na YouTube and I'm live na YouTube na vote ODENIGBO. You send the alum your message. Hello. When you told Nugi O? No. Onye? No. Ganiru.
Hmm. One ya ebe netwọk ka ha gụrụ mmadụ abụọ ịghọta gụọ mmadụ bụ mkpọsa napụta ha obere nwa ha dị n'aka kpọta ebe ahụ obere nwa ahụ na-ebe akwa ka ọ na-ebe akwa ka eji chọpụta na egburu mmadụ ahụtara m ndị mmadụ a na-ebisisi mmadụ bụ ọkụkọ Nchegwu. nke ọnwa bụ ihe nke aja anyị so nwoke a oyiwe ka o ji gụọ nwa ọ bụ na gọfọdụ ya bụkwa na nwanne m nwoke ọ bụ nwanne m nwoke a mara ihe ga-eme m ga-emekwa biko maka nnukwu mmadụ anụma ewuru gị aka ahọba adịte nga abatawa adịtekwe nga adịdekwe n'isi ebe ha kwesịrị gosi na ọbara mmadụ abago ha n'isi so iwe ka dama ji wee legasị ruo taa akịta anụ akịta ya na onwe ya akọ na-etugo okwu so maazị mkpọ nọ n'ime ya na nwa ya nwaanyị septa nọ n'ụlọ ọgwụ maazị mọgasịsị ozugbo Ike egwu. ọ bụzie nwa na nwa so ndị mmadụ nwee n'obi chọọchị na nwa m ka nchazi siri na-ebusisi mmadụ dị na ọkụkọ ha tụkwa praụd n'ime ya na ihe nke a na-ebute ndị a ọchịchị na-agọzi ike Daalụ nne m. Daalụ sọ. Ọ dị mwute. I'm telling you, ọbụrụ jokes. All right? Ọbụrụ jokes. Ọbụrụ jokes. Sometimes I adịghị ama how it is until I yiri exactly the same situation as ị ga-eyi ya ka uwe for you to understand. Ọ dị that bad. Ịghọtago? O nwere ife na-afụ efada ụfụ efu ka mmadụ họtụrụ nwa ya. Sọsọ na nwa gị na sọsọ na ị na-enye nwa gị out her hand in marriage ị na-ebe akwa ọfọzie mgbe mmadụ tekiri ọnka ewo. Hello. Ọfọzikwa mgbe mmadụ take kana knowledge of your daughter like that. This girl nọ in arm's way in all angles. O nwere ebe dịrị ya safe. One, ọ nọrọ na be ha. Two, egbe dọ ya n'isi. 3, her body was taken. 4, enyere ya ihe mgbe mfụdị na enyere ya nsị oke no maybe ọ bụ na o nwere pregnancy na ọ bụ na ọ ya apụta. Little did I know n'ọkwa poison kwa ka ọ ka nyekwelu nke nwaanyị. Ike gwụ. The girl nọ na danger from all angle. Hello? Mgbede ọma ka eke ime. Yes, so pụtụ ebe redio gị dị. Okay. Ka afa gị na ebe isi akpọ m? Aka onye wetalụ nnọọ. Daalụ. And honestly, you abụrụ a planned deal ọ dị ọkwa mma. That means friendship a na-ekwukwa maka ya anyị kwesịkwara ị na-ene anya ọfụma. Ọ dị ọkwa mma, honestly. Nwanne na nwanne ị plan against a friend ọkwa ka ọ ma dị.
Nkwa ka ọ ma dị. Hello. Mgbede ọma. Arụmdebelechi nnọọ. Daalụ. Then only in one year go my number. Then I was very people for that force. Then you know okay, you mentioned there now. Okay, you first say then yes, you go. Nice and go. Like even you don't tell the way you walk. But some other you may be here. We are not like. The thing they can have guys in the end of the wish because the Dutch me I go over now or go. Here the man which give me a very thought life for you for the village. Then due to the then how work again. The key I look like any of the kilos of the town of Madu. It's in Kuno Madu to see that here in the prison. Because here we may like he may have a priest of Grammar ever got to this solution. Undo very much of this. Also, we have a mother. Everybody immediately you only read useful. But a couple of 4 years, I don't know general you feel cheated like that. Woraka, we are like that. You know, police, and image you to arrest. A happen. A man took a week to know or chain a prison, not possible. There's often like often also to go. Before you know, you could people Madu. But he came up with a he came in the and police station. But although in the fiscal, like each the reality is not like that. We need to police station national pool. We are giving it like if we immediately. Because even if one of in the kitchen with the woman, or Thomas or Inchi, and one of the for which was loaded. You don't try to be a shame at the moment. No woman is no man. No people not age neighbor. And the other can be made with them. We don't need to make over agriculture, also see what you may have on more 1 year or 2 years. Only we are going to do matter in the answer. You know, way down also. Not so see what you may have just covered more. So you can buy it, take no more. Like Nekai. But so all the possibility for youth. I shouldn't go over there on the shoe, you open it to my English to carry a challenge. Like, they mention like, yeah, not one apple. Otherwise, they are going to kidnap on my something like that. I request when now to go for Shiga, if you will, then the engineer has one like we go, and I join us in this security. But you can't kind of move with sometimes. So, it's in which we have made to my HDA should go immediately, chapel in a piece, deep ocean business. They may go very ready to market that and continue this solution. On the nature of what you know, Michael. You know, because they should name we don't job. We don't job. So, you shouldn't go to Shiga, you could not. Like you just have to join in what you could not. It was so you did here. You will see that forgiveness, Shadi, but no baby. No one was to talk to you. I'm not going to be good. Or she will get over. Then you know 2 years, no more year. And go over. The Tory Shadi Blue Line. You don't think it's only one. Don't you know, Bush and you catch us in your money, you know what money could not. So, you may be a few factors before what I come out. You know, keep them all kind of like this. I mean, I'm saying, I'm either Soviet and Iowa, something like that, and both go be quiet, or like that, something like that. I'll come on by this because we're far now. You don't like, you don't have another movement to what to kill out. But you have me for support. In my like, in my story, and I go, you could see water. So, we could show Congress week about how things are tonight. Daalụ so. Daalụ. Truth is when you lawyer we book with a like this. Is either you go in for life imprisonment or by execution. They are the easy. Hello. Okay. Ọ na-adị very simple n'onwe nweta
karịa onye dị gị fa. Ihe a kịta dịzi anyị mere kịta anyị nwere isi. Ọ bụrụ na ọ kọwata nwanne ya nwaanyị na ọ laike ọyị ya nwaanyị ahụ. So ọ gwacha anya okwu ọ bụgodị na nke nwaanyị na-agwa isi akwara, nwanne ya nwaanyị enyere ya ka ọ dịrị ya mfe. Ụmụ nwoke jiri nke a wee mụta ife. Ọ bụrụ nwanne ya nwaanyị ọbụla ya na nwaanyị bie na anyị ịlaiki ọyị ya nwaanyị afọ, ọ dị ihe izi inweta ma ọ na gị na nwanne ya nwaanyị afọ dị na mma. Ị gwakwara anya ya gaa na ọyị nwaanyị a na ịchọ ịlaikiri ya, ịchọ ka gị na ya mmekọba ife, ọ ya alụ ya bụ ọlụ. So kama na ife m na-ekwu bụ timegharịa konstitushọn Naijiria, onye gbuo mmadụ tigbuo onye afọ, onye gbuo mmadụ tigbuo onye afọ, ọ ya eme ka ife niile adịnata. Ọ bụghị ife a ugbu a na-ada ebe a kịta maka na eme akpọga polisi etinye onye a n'ụlọ mkpọrọ ọnọ sọmdiza atụghapụ ya ọbata asị na dịka ndị Boko Haram asị na repentant Boko Haram anatakwa n'ime obodo obere oge eburu egbe babakwa ike. Ife na-esi nwampi isi dị ya n'alụ. Ọ tọkwa mọnki ga-esigodi London bata mọnki afọ ọ bụ ka ọ bụ n'agbanyeghị na mọnki si na afọ ya bụ Michael na ọ bụ ndị mkpọrọ masị na akpụ ya mọnki mana ife na-esi nwampi isi dị ya n'alụ. Ife egwutaka m too much. Ọ ka mma onye si mee ife asị igbupụ onye a ị na ndụ mmadụ n'iyi si na ndụ ị n'iyi anyị ghọtago ka mara ma nke a onye ebenatatụ ya emegide eji azụ na Old Testament onye azụ you God no go vex. Abi. Daalụ. Mana e kwuru si na ogbu mma ga-ana na mma ọrịa. Unfortunately, ọ bụrụzi ihe o nyere onye gburu ya ka ihe o nyere onye nwe ọnụ bụ ihe nyere ya gbuo ya. Because normally ọ bụ na iji mma eje mma kwesịrị ịna gị, ọ bụ na iji egbe eje egbe kwesịrị ịna gị, ọ bụ na iji poison eje poison kwesịrị ịna gị. That's ọ bụ na anyị gaba by the ogbu mma ga-ana na mma. But well, ogbu mma ga-ana na mma meanụkwa na onwe ka isi eso ụwa n'ike na ihe ike ga-emekwa gị. It doesn't necessarily mean na ọ ga-abụrịrị ba ife imekwalụ ndị ọzọ, but somehow ife ike ga-eme gị. Onye ka o ji asịpụtasị gị dị gịnị dị aka ọcha, come with clean hands, nwee aka ọcha, emene mmadụ ife ọjọọ. Ọ bụ na this boy nọọrọ onwe ya kịta ọkara enwu, except if he has been looking for, because this is one of the ways to die. Except if he's been looking for ways to die, ọ mara ka ọ ga-esi enwe wechaa onye ga-akpani ya mmụọ ọsịsọ. Akpanakwara ya mmụọ ọsịsọ o. Ọwa ọkụkwali ọ bụ na otu o si wee chi ya bụ ihe ọwa ọkụrụ ya. Because gwa m ihe ga-eme mmadụ ga-eji wee mee ụdị and sometimes I just wonder na mmadụ abụkwazi mmadụ n'ụwa. Abịa n'ụwa eke anyị into 3. Anyị alọta nkwa 2 portions bụ mmadụ. Hello. Mgbede ọma ka eke ime. No. Arụ m dabere nchi. Too much of pampering. Yes. So because I don't this year, I didn't put no one of the 2 boys with one girl. No way like that. Yeah, I mean this year. Then actually she is not she or something like that. Okay, if you before 2 years or 3 years now, half for an apparel. Then they could come make logical. Or you may go mad. Abiku. In an area because I'm not number one medical and half of the cancer. Or you may do mad. Go which place you go and go. I'm not even going to be finished. Because when you do work, all of which they will do not. When they make a hand over when I can do police. No matter who gets me, I'm not for who do Madu. Makamon on the radio. And no matter who gets me, we can't win the royal. She may also go for school. Or she hit from my body, she making pro. Danger, Dalo so. Okay.
Ka anyị pick kwa ofu call. Hello. Azọ. Mgbede ọma ka eke ime. Adụ m oyi na ọ dị ka arụ m dabere. Ha. Alright, achọbụ m ka anyị jee kpọọ egwu so ka anyị gbachapụ ọsọ kpachapụ ofu egwu. Mgbe anyị na-achetakwala aza bidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntịchi na zona asị gị jisi ike n'ife ọbụla ị na-eme. Agakwana ebe ọbụla. Cheta na nnọ live on YouTube in case ọbụla ị chọrọ join m via YouTube na ijos nnọọ wee chọọ ịmago ikwunyela anyị na YouTube. Ide enweta anyị ọsịsọ na phone or na ịnọrọ ebe netwọk dị. Ị ga-apịnwu social media. Why not? Stroll into YouTube. I know dear Volt ODENIGBO. My boy na phone line na Ifunanya, Ihunanya, the cavemen. Na na cheta azundewo. You be vitamin. Egwu ịfụnanya o ịfụnanya egwu ịfụnanya egwu ịhụnanya o ịhụnanya egwu ịhụnanya o ịhụnanya ịfụnanya egwu ịhụnanya o ịhụnanya pam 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 egwu ịhụnanya egwu ịhụnanya o ịhụnanya ịhụnanya pam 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 egwu ịhụnanya o ịhụnanya ịhụnanya egwu ịhụnanya o
Obodobo, obodobo, ngozi Chineke dị obodobo. Ịmara Chineke dị obodobo. Obodobo, obodobo. I said they shower me with your blessings. Oh, Chineke dị ogologo. Amara Chineke dị ogologo. Ogologo, ogologo. Everybody know how to do what I do. Nwata ka gị na-achụkwanụ. Ogome, ogome, ogome bunam, ogome, ogome bunam. Ogom mereme. Asante ngene ngano ara ni jenja. Dun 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 dun. Ogome, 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 ogome bunam, ogome bunam, ogome bunam, ABC, ogome bunam, ogome.
alili egbu n'obi ọzọ ka anyị nwelu ndidi n'ife mara nwoke ebe ego akwa arịla egbu n'obi ọzọ arịla egbu n'obi ọzọ ka anyị nwelu ndidi n'ikpe mara nwoke ebe ego pam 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 dan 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 ije n'ụwa bụ ya ije n'ụwa bụ lele onye ụwa onye dọrọ onye ya ọ na n'ụwa onye kpọrọ ike ya ọ na n'ime ya I'm live. What's up? You ask me what the figure. You know they now. You need to pick up your bill. Immaculate, if engineer opens the system, yeah? No, don't
FM na-asị unu daalụ nswe nọnyela anyị wee kpọcha egwu a niile anyị kpọ. Nke ikpeazụ anyị kpa bụ obi ọzọ. Enwerọkwa ife ọzọ m na-eme na-abụrụ gịnị ọkụ ka m na-agba. Ife ọbụla i butere na m ga-agba ya ọkụ. So enwe m ohere ipiki 2 more calls before I appear for the day. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Cheta na ihe anyị na-ekwu maka ya tata bụ ifili na iwu obodo ma ọ bụ iwu gọọmenti ekwesịghị ijide onye bụ na n'ogburu onye mkpara alụ n'obodo. Alụ bụ alụ nke na-esi isi ụdị nke iji maka ya wee bịa taa. Ịghọtago? Hello? Hello? Mgbede ọma ka eke ime? Uruchioma ka afọ gị na ebe isi akpa anyị. Oh, Ekwesili nọ nnọọ. Gaa n'ihu. Daalụ. Iri poye nọkwa n'ime nyekwa pozi nke ọ ya ala ikwu ịmakụdo o mere bụ no tres ihe o mekwara bụ no tres no tres just ọnwụ Ekwesili daalụ sọ daalụ arụ ka that man mee. And those situations like this ka ọ ya wọmpụta nsị or say pardon people like this. Ihe welu ndụ ndị dị otu a maka I'm telling you onye a chọrọ dị anybody ndụ ọ chọrọ anybody ndụ. Mana ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa si unu daalụ nsue nọnyelụ m na Volt 104.3 n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ndị niile nọnyelụ m na YouTube na-asị m hello hi kulafiku daalụ sọ daalụ for admiring me. Daalụ nụ o Chukwu gọzie unu unu nwa bụ ndị kpọrọ akpọ ndị gele ege. Chukwu gọzie unu echi ka anyị mekwa ya ọzọ n'Odenigbo ọkụkwa na alụ 3 ka anyị ji abịazi 3 PM anyị abịa anyị anọkọ echi niile anyị ga-emetụ ihe obere nni. Ịghọtago? Anyị ga-emetụ ihe nni small.
anyị mee ya nnọọ ka anyị malụ ka o si adị. Alright, so aga na ebe ọbụla cheta na ị nọ na Volt 104.3 FM. Gist and Traffic ga-abịa. John bụ ihe ga-ewebata alụ ya. Tea with Queens ya abịakwanụ tata. Ịghọtago? So cheta ebe ị nọ. Ndewo. 24 hours, I need more hours with you. These girls like you, Girl, put your worries aside. Grab your phone, turn up the radio, and come vibe with us. Because tonight, we are talking love, money, relationships, friendship, motherhood, career, and everything woman. No boring conversations, no pretending, just women being women, where every woman has a story and every story matters. So, queens, bring the cups. We have the tea, and it's very hot. Entertainment, vibes, lifestyle, icons, and the gist. It's the ladies' night. This is the tea with the queens, Exclusively on Vote 104.3 FM. these girls like you, I know that system. Yes, I'm done. Thank you. Alright, guys. Odogu, you are a Bye. great man. But See you after a tomorrow. hard day's work, coming back home should be a thrill and not a disaster. Your sofa should give you a warm hug. Your